ife gbasara ịchọ nwa nke ndị be anyị na-akpọ nwaanyị aga ma ọ bụ ndị agaghị amụnwu nwa ọ ga-abawanye ụba ihe a ga-aya na mgbe na-adịghị anya. Ndị agha amụnwu nwa n'ụwa a oge na-eru ọ na-achụ 60%, so it is going to be torture. Mana o nwere otu ihe m chọrọ ikwu. For now, ị chọrọ ịmụ nwa bido n'oge maka ụzọ ihe ịtọ na-agba ịmụ nwa mgba ọ ihe especially ụmụ nwaanyị na-achọghị ineba anya. Ife a na-ete ife ha na-eyi ma wivon ma cream niile dị iche iche ọ na-mess up hormones, ọ na-akọsụ hormones imbalance, hapụkwa ihe niile a na-akọ ife ọchọchọ ife oke ka ihe na-akpọ ya oke ọchịchọ. Ịchọrọ nke ọzọ nweghị ife ịchọghọ butezie n'ụlọ stress, butere ugwu tension ka ị ga-esi wee mụzikwana nwa. Nke ịtọ wee bụrụ ọwụ na ewu nwaanyị bụrụ nwaanyị, ọwụ na ewu nwoke bụrụ nwoke, maka ọwụ na ewu nwaanyị na-anọ n'oche nwoke o mess ya up your hormone system. So China na-agwara gị